Ndewo maka isonyere anyị taa. Do you know your numbers in Igbo? Ọnụọgụgụ numbers. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Ka anyị gụọ 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Ngwa na-agụ ya nwayọ nwayọ. 11, 12, 13, 14, 15, 16. Na-agụ ya. 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. 17, 18, 19, 20. Daalụ maka isonyere anyị. Thanks for watching. Remember to subscribe to our channel. Binye aka ka ị nwee ike na-enwe